Gerenụ akụkọ ụwa nke tata bụ Wednesday abalị 30 n'ime ọnwa Maachị afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Indigenous People of Biafra ekwuolesio na mwakpo na-enweghị isi abụghị otu atụmatụ eji wee mara ha, n'ihi na ọ bụghị ha bụ otu na-eyi ndụ egwu maọbụkwanụ ndị tugbuo zọgbuo. Ya mere na ha agaghị awụli onwe ha n'ala maọbụ wedata onwe ha n'ala ịga ganyewe aka na ịgba ụlọọrụ ndị uwe ojii ọkụ, n'ihi na ndị otu ha abụghị ndị ọkpa ịgba na-amaghị ndị ha bụ. IPOB gọrọ ụkwụ na aka ha sio na ọ bụghị ha na-ebuso ụlọọrụ ndị uwe ojii dị na mpaghara South East agha, tụmadị na steeti Imo, wee na-agwa gọọmenti etiti nakwa ngalaba ụlọọrụ ndị uwe ojii ha bụ DSS ka ha legide anya n'ebe gọọmenti steeti Imo nọ iji wee chọpụta ndị bụ ndị ọkpa ịgba na-amaghị ndị ha bụ ndị na-achọghị ka udo chịa na steeti Imo. IPOB kwuru nke a n'otu ozi nke odeakwụkwọ ozi ya bụ Emma Powerful zipụrụ. Ọ sịrị na ọ bụ ndị iro ha bụ ndị na-agba ụkwụ megide atụmatụ nnwere onwe ha. Cheta na ndị ọkpa egbe wakporo ụlọọrụ ndị uwe ojii dị n'Ụmụgụma na ọchịchị kansụl Owerri West, tinyere nke dị na Ọmụma na ọchịchị kansụl Oru East. Na nso nso a ha gakwara n'ihu wakpo ụlọọrụ ndị uwe ojii dị n'Otoko na ọchịchị kansụl Obo na steeti Imo. Dịka ndị uwe ojii steeti Imo nọrọ na-arụ aka sio na ọ bụ ndị otu IPOB na ESN mere mwakpo ahụ, mana na nzaghachi ha IPOB sịrị na nke a bụ nnọọ okpokpo asị, na-asị na ọ bụ otu ụzọ ndị ọrụ nchekwa Naịjirịa ji chọọ ite ha unyi n'ihu ma mebie aha ha n'ihu mba ndị ọzọ. Ọ gbarụrụ ihu ihe mere ndị otu nchekwa Naịjirịa ga-eji na-enye ọhaneze ozi ịgharamịgha ma na-eduhie ha. O boro ebubo sio na ọ bụ ndị uwe ojii Naịjirịa na ngalaba ha bụ DSS kewapụtara ndị ọkpa ịgba na-amaghị ndị ha bụ ma jụkwa ịnwụchi ha na inye ha ntaramahụhụ, kama ha agaala n'ihu na-ebo ndị otu IPOB na ESM ebubo igbu ọchụ ahụ. N'ihe ndapụta ọzọ, ndị ọkaiwu na-ekpechite ọnụ otu IPOB nọrọ ụnyaahụ kwuo sị na ha ga-agba akwụkwọ ọhụrụ megide gọọmenti Naịjirịa n'ihi ebubo eboro ha na ha tọrọ onye ndu otu IPOB bụ Nnamdi Kanu site na mba Kenya ma kpọlata ya na Naịjirịa. Ọ bụ onye ndu otu ndị ọkaiwu na-ekpechite ọnụ IPOB bụ Ifeanyị Ejiofor kwupụtara nke a n'ihu ndị nta akụkọ n'Owerri mgbe ọ gasịrị lete Kanu n'ụlọ mkpọchi DSS dị n'Abuja. Otu a sịrị na ekwesịrị inye ntaramahụhụ na ụkpụrụ iwu megide mmetọ ugwu ruru Kanu. Ọ sịrị na ha ga-agba n'anwụ akwụkwọ a ha gbara megide ọchịchị etiti na ndị niile aka ha dị na ntọrọ atọrọ Kanu nakwa mkpọlata ya na Naịjirịa ma n'oge na-adịghị anya, ọbụladị dịka ha na-eche maka ụbọchị a ga-enye nchaba ikpe a na-ekpe Kanu bụ nke ọchịchị etiti gbara megide ya n'abalị 8 nke ọnwa Eprel n'afọ 2028. Ọ sịrị na Kanu ekwupụtagharịala ntụkwasị obi ya n'ebe ndị ọkaiwu na-ekpechite ọnụ ya bụ nke Chief Mike Ozekome nọ n'isi ya. O gosikwara obi ụtọ ya na ọbịbịa ahụ ha bịara leta ya. Ka chi foro ka a na-achọpụtakwu ka eke si nye anwụ na mgbawa ụgbọ oloko ahụ siri Abuja na-aga Kaduna bụ nke ndị ọkpa egbe mere n'ụbọchị Mọnde. Onye minista na-ahụ maka njem okporo ụzọ bụ Rotimi Amaechi sịrị na ihe ruru mmadụ 8 alaala mmụọ dịka 41 nwetara mmerụ ahụ bụkwa ndị nọ n'ụlọ ọgwụ ugbu a na-anara ọgwụgwọ. Ọ sịrị na narị mmadụ 398 kwụrụ ụgwọ ịbanye n'ụgbọ oloko ahụ, mana naanị narị mmadụ 362 bụ ndị bara n'ime ya site n'okporo nke a kwadoro dịka apịakọtara aha ha. Ụfọdụ ndị nyara ndụ sịrị na ndị a na-eyi ndụ egwu tụrụ ogbunigwe n'okporo ụgbọ oloko ahụ bụkwa nke mere ụgbọ oloko ahụ jiri gbapụ n'okporo ya ma tinye isi n'ọhịa. Maka ọ gasịrị obere oge ka ndị a na-eyi ndụ egwu bịara bụ ndị nọ n'agbata afọ 18 ruo afọ 20 malitere ịkwa mgbọ dịka aka igwe n'ụgbọ oloko ahụ. Ha banyere n'ọgbara ndị bụ isi ahụrụ kwaba okpu na ndị a na-asọpụrụ maọbụ VIP n'asụsụ Bekee, malitekwa ịdọkpụrụ ha n'otu n'otu. Ọ sịrị na ndị a dowere ụgbọala ha bụkwa ebe ha na-afọjusi ndị ahụ ha tọrọ. Ka o sila dị, onye minista kwupụtagharịrị mkpa ọ dị idozi ngwa ndị na-enyopụ ogbunigwe nakwa ihe ndị dị aṅaa n'ime ụgbọ oloko ahụ, dịka ọ sịrị na ọ bụ ndọla elekere azụ a na-enweta n'inweta nkwado ịzụbata ihe ndị ahụ bụ ihe mere na etinyebeghị ya. Ka ọ dị ugbu a, ezinụlọ dị iche iche ka na-agbakeri ala ịchọ ụmụnne ha bụ ndị ekwupụtara dịka ndị na-efu efu n'ụgbọ oloko ahụ, ebe ha garala n'akara nwudide wee depụtasịa aha ha nakwa foto ha.
N'ihe ndapụta yiri nke a, ndị na-eyi ndụ egwu awakpokwala okporo ụgbọ oloko ọzọ bụ nke siri Abuja na-aga Kaduna ma gbawa okporo ya. Ndị zibatara ozi sịrị na ndị a na-eyi ndụ egwu liri ogbunigwe n'okporo ụgbọ oloko a siri Abuja na-aga Kaduna ma mee ka ọ kwụsị n'ike. Nke a bụ nke ugboro abụọ a na-enwe mwakpo n'okporo ụgbọ oloko n'ime 24 opekampe mmadụ 7 lara mmụọ mgbe ndị a na-eyi ndụ egwu wakporo ụgbọ oloko a n'ime obodo Dutse n'ụbọchị Tuesday. Otu jikọtara ndị ọrụ okporo ụgbọ oloko nọrọ ụnyaahụ gosipụta ihe iju anya ha n'ọnwụ onye odeakwụkwọ otu Trade Union Congress bụ Maazị Lawal Ozigi, bụ otu n'ime ndị lara mmụọ na mwakpo okporo ụgbọ oloko ahụ mere n'abalị Mọnde. Odeakwụkwọ otu a bụ Maazị Segun Ishan, mgbe ndị nta akụkọ gbara ya ajụjụ ọnụ na steeti Lagos, kọwara nke a dịka ihe iju anya. Ọ sịrị na Ozigi bụ otu n'ime ndị njem bara n'ụgbọ oloko ahụ siri Abuja gawa Kaduna mgbe ndị a na-eyi ndụ egwu wakporo ya n'abalị Mọnde. N'otu aka ahụ, otu onye dibịa bekee bụ onye akpọkwasịrị Chinelo sokwela mmụọ tinyere ndị ọzọ a maara aha ha. Ndị otu Biafra Nations League nọrọ n'ụbọchị Wednesday nye ndị otu ha ntụziaka n'ihe ha ga-eme mgbe a ga-ekpe onye ndu otu Indigenous People of Biafra bụ Nnamdi Kanu ikpe n'abalị 8 nke ọnwa Eprel n'afọ a. Onye ndu otu a bụ Prince Will Richards nyere ntụziaka ka ndị otu ya gbochie okporo ụzọ a nakwa oke ala eji abata na Naịjirịa dịka otu ụzọ igosi ndonye ukwu nye Nnamdi Kanu n'ụbọchị ahụ a ga-ekpe ya ikpe n'abalị 8 nke ọnwa Eprel. N'otu ozi nke Richards bịanyere aka n'ime ya, ọ kpọkuru otu ndị agha isiekwu ọnwụ niile na-erubere otu BNL isi na mpaghara Peninsula ka ha hụkwa na onweghị onye ọrụ mmanụ ọbụla nupụrụ isi na ntụziaka ha nyere ka ha kwụsị ọrụ n'ụbọchị ahụ ma nwụchie onye dị otu ahụ. Ọ gara n'ihu yi egwu sị na BNL ga-aga n'ihu na-eyi ụlọ ọrụ mmanụ dị iche iche egwu tuturukwe mgbe ha ga-erube isi na ọkwa ha wepụtara n'ihu ha, bụ nke otu n'ime ya bụ ịkwụsị pasentị 60 mmanụ Naịjirịa na-egwute na mpaghara ọwụwa anyanwụ nke Gulf of Guinea. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha, ị nọ n'otu ndị agha ugbu a na mba Amerịka nakwa na mba ụwa ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ha, naanị nyopuo ha n'akara nwaudide www.abvet.org ma ọ bụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ọkpa egbe atọrọla 23 ndị ọzọ ma merụkwa ọtụtụ n'ime ha ahụ n'ime obodo abụọ dị n'ọchịchị kansụl Giwa na steeti Kaduna. Nke a bụ nke ugboro abụọ ya na-esepụghị aka ha wakporo ime obodo dị iche iche n'ọchịchị kansụl ahụ n'otu izu. Ndị bi n'ime obodo ahụ sịrị na ndị ọkpa egbe a wakporo ime obodo Anguwa Maiwa nakwa Anguwa Kanwa. Ha sịrị na njinji a jiri n'elekere anya mbụ nke ụtụtụ Tuesday. Ndị hụrụ mgbe nke a mere sịrị na ha hụrụ mgbe ndị ọkpa egbe a na-akpọkọta ọnụ dịka ha jiri ọgba tum tum ha wee na-agbapụ n'elekere anya 5 nke mgbede Mọnde ma ha gakwara nye mkpesa n'aka ndị ọrụ nchekwa. Ha sịrị na ha ahụtala ozu mmadụ 22 n'ime mmadụ 32 ndị ahụ atọrọ. Ọ sịrị na ndị ọrụ nchekwa gbasasịkwara ụfọdụ ndị a na-eyi ndụ egwu ma napụta ha ụfọdụ ndị ha tọrọ n'aka, mana mbọ niile a gbara ịkpọtụrụ ọnụ na-ekwuchitere ndị uwe ojii steeti ahụ bụ ASP Mohammed Jalinge dịka mmiri awụrụ n'elu okwute. Ndị ọkpa egbe agbagbuola mmadụ 5 ma merụọ mmadụ 3 ndị ọzọ ahụ n'ụfọdụ ime obodo dị na Irigwe Chiefdom nke dị n'ọchịchị kansụl Basa na steeti Plateau. Maazị Davidson Mallison bụ nnukwu odeakwụkwọ ozi otu na-ahụ maka mmepe n'ime obodo Irigwe kwuru nke a ụnyaahụ na Jos sio na emere mwakpo ahụ n'ụbọchị Mọnde. Mallison sịrị na ndị ọkpa egbe azọchiri n'ime abalị ma mebie ọtụtụ ụgbọala bukọrọkwa ọgbatumtum. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Ụba Ọgba kwupụtara njinji a jiri wee gbakwunye sio na ha ga-ezipụrụ ọha na eze ozi ịgwa ha ka eke si anyanwụ. Ndị Fulani na-achị Nnama egbuola otu onye ụkọchukwu Deeper Life bụ Pastor John Ajav nakwa mmadụ 2 ndị ọzọ na mwakpo ha mere n'ọchịchị kansụl Guma na steeti Benue. Nchọpụta emere gosiri na agbagburu onye pastọ a n'isi ụtụtụ Tuesday n'ime obodo Waku site n'aka ndị ọchị Nnama mgbe ọ nọ n'ụzọ na-aga n'ime obodo Gbajimba dị n'ọchịchị kansụl ahụ maka ihe omume ụlọ ụka ya. Onye Chief of Staff nke aka na-achị steeti Benue bụ Tivulom Nyise bụ nwaafọ mpaghara ahụ kwupụtara igbu ọchụ
otu ahụ n'akara nzirịta ozi Facebook ya. Ka o sila dị, ozi enwetara kọwara sio na mmadụ atọ ndị sokwara na ndị a egburu egbu bụ ndị ọrụ ubi, bụkwa ndị nọ n'ọrụ ubi ha mgbe njinji a jikwuru ha. Mana ka ha kpasịrị arụ a, ha mere ka anyị matasio na ndị ọchịnnama riri mbọmbọ laghachi na steeti Nasarawa, bụ ebe ha na-esi wee bịa na-ebuso ime obodo dị iche iche na steeti Benue agha. Ma mgbe a kpọtụrụ ya, onye isi oche ọchịchị kansụl Guma bụ Maazị Caleb Abba tiri obeu banyere oke mwakpo ndị Fulani na-awakpo ndị ọrụ ubi n'ọchịchị kansụl ahụ. Abba sịrị na egbuola ndị ọrụ ubi mmadụ atọ mgbe ha nọ na-ewere ihe ha kọrọ n'ubi bụ locust beans n'asụsụ Bekee, ebe Pastọ John ka egburu n'okporo ụzọ mgbe ọ na-aga ihe omume ụlọ ụka ya. Igbo bụ Igbo ndị ọma, n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike bụ onye nọ na BTV News dị na Washington, onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke akpọrọ Let's Talk About It with Chief O. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta aka ịchụọ n'Owere nchi ka emesịanụ.